n'ụlọ wa na-awụ asụ ada anụ ụnụ enwe ọbịa maka na ọbịa ga-emesa eri je ebe ya gbupụ akwa awụ asụ. Ihe isiokwu nsị na ga-enebanye anya tata bụ ihe gbasara ihe ise ga-eme na ị ga-eji marị n'oyi Igbo dọ. Ekwuge na mbụ ọdịda nwa n'ime ofu nye onyinyo m wepụsị ikpeazụ ni ọ bụ na ndị mmadụ ezipụsị asị nke njigere oge na ikenekwa ụnụ ka ụnụ si ezipụ ya bụ nye onyinyo mana ka m gbaa n'ụnụ nye ise nwụọ nsị na mmadụ ga-enwe ike mme ị ga-eji marị n'oyeni bụ ofu onye n'ime anyị, n'oyo bụ nwene anyị, n'oyo bụ onye Igbo. Nke izizi m bụ ụzọ kpọ bụ ihe gbasara n'afịa mmadụ azụ. Afịa anọ ka anyị nwụ n'ala Igbo. Nke bụ isi bụ Eke, Orie, Afọ, Nkwọ bụ afịa anọ anyị nwụ n'ala Igbo. Ọ bụrụ na azụ ya bụ afịa marịkwa na obodo ị nọ n'ime bụ obodo ndị Igbo. Agbanyeghị na ebe isi buni maka ndị mmadụ iri ike kọwaa na unu si Cameroon bịa, unu si Benin bịa, unu si Gala bịa, mana obodo unu bi bụ ala Igbo. Maka ọ bụ na ọ bụ naanị Igbo nka ndị nwene emeghe ka ọ bụ n'afịa wee kwụ azụ, mana afịa ụnụ azụ bụ afịa Igbo. Ya bụ afịa anọ anyị bụ Eke, Orie, Afọ, Nkwọ ke na-ememe ka ọ na-adagbame ịbịa n'ebe ụnụ, that is your lineage. Ihe eji achị ụnụ, the symbol of authority weji achị ebe ụnụ isi bịa. Ndị Igbo akpụa ya bụ Igbo awụ Igbo ụmụnne anyị na across the river Niger akpụa ikwu n'ebe ụnụ isi bịa. Ihe eji achị ụnụ bụ symbol of authority ka akpọ ọfọ. Ọfọ kwa eji achị n'ebe m si bịa, ọfọ kwa eji achị n'ala Igbo. Ọfọ wọd dịka a symbol of justice and authority. Ọfọ wọ Abuja ọda diọkpa ebo diọkpa amarị na ya adịchizi ebo ya bụ diọkpala nọ n'ebo. Ejimaka n'asụsụ na masụ n'onye ọbụla egeni m ntị beni anụ nye m ekwu ọ bụgade na ya da anụ kpulu mana anụ ọ bụcha anyị anụ nye m asụ ya bụ na-abanye nke ikpe atọ. Ihe ikpe atọ ga-eme mmadụ okwuchekwa na agbara nke izi afịa anọ dị n'ala Igbo nke kpọnadị ebe ọ bụ na-ejiwe ọfọ achị. Ịbịara n'ime ya bụ ebe ụfọdụ ga-enwe esemokwu asụ oke ekwe jee ume ya bụ nke oyibo kirisi gbasị na ndị Igbo bụ ndị nwe the most organized system of government ya bụ democracy na ya ka anyị practice agba ekpụa nke anyị ume nwaanyị anyị ji agba ekpụa organized anarchy ya bụ esemokwu dị n'usoro organized anarchy wee kpụa esemokwu dị n'usoro. Esemokwu ọ bụ na aki na ọkpụ anụ na ọgwụ o mesịkwa pụshawe na enyo eje pụshawa ọnwụ. Adị m atọ okwu eze n'ọnụ bụ m ga-akọwa n'ụnụ ihe ndị na mgba na-eji mmarị na mmadụ bụ onye Igbo. Nke ikpe atọ bụ asụsụ na masụ ọnwụ. Ị ga-adị na asụzi asụsụ ka isi asụ a. Ihe mkpọ isi ka ụnụ kpụ isi, ihe mkpọ anya ka ụnụ akpụ anya, ọnụ, eze, ntị, onu, obi, ubu, afọ, anyị na-eche akpụ ofu nyọọ ka akpụ a. Igbo asụ n'ọnụ asụsụ anyị bụ ofu ya bụ maka na Igbo asụ n'ọnụ ka o ji bụ n'ụfọdụ oge ndị mmadụ akwụ ya n'ụzọ dị iche mana asụsụ anyị bụ ofu nyọọ ya bụ akwụghị nye atọ kịtanị. Nke izizi afịa atọ anọ ịzụ n'ala Igbo. Ọfọ weji achị ebo asụsụ ya na ịbịa bụ wee mụọ nwa mụọ nwa na anụkwa esi eme n'ala Igbo. Ọ bụ na mmadụ mụọ nwa dịka tata bụ Eke were agwụ ya bụ nwa afa ọ bụ na okedọ o nwere ike gwụọ nwa Eke, Okeke, Okeleke, ọ bụla Okposho, Mgbeke, Adaeke. Afa nke nsi gba akwa esi agwụ a n'obodo nsi bịa bụ Bulukwu, Anịọcha South Local Government Area of Delta State. N'ọkwa o si dị n'Igbo niile sha. Igbo nke ụnụlụ ike na-asụ a n'onu iche n'iche mana ome na-abụzi n'Igbo bụ onye Igbo nke bụ original nwo nke bụ fake. A ga nchọkwa ụnụ tụgharịa bụ echiche ya bụ ilolo ga-agba mmadụ bịa sị na dịka ofu onye mwepụ ụnyaahụ arịọgba megama na peji anyị ya bụ ụnụ anyị anọ n'ime abụda nkwa na-ememe esemokwu abịa na mbe ga-eso okwu abịa na mbe ga-eso mmadụ dọọ zọnye ọbụla n'ụnụ bụ ndị original Igbo ọ bụ ndị fake Igbo. Igbo bụ Igbo
and Igbo abụnene iwu dọrịrị na ọ ga-enwe ọrụ obodo isi bịa bụ gafee Ọmambala river. Ọ bụ n'iwu na ọ ga-enwe ọrụ obodo isi bịa bụ gafee osimiri Ọmambala. Ọ bụ n'iwu. Igbo bụ Igbo ndị bụ ndị Igbo ọ bụ na esi na-ewe akwụkwọ Ọmambala river bịa Beni kwa esi na-eje mebe mana o mere ya bụzi n'Igbo Igbo ka ịbụghere ya bụ nke anyị si agwụ nwa afa a ga-anọbere na-atụtụpụcha afa gwụọ nwa ikesa agwụọ nwa anyị green ka ọ bụ yellow ka ọ bụ okwute agwụgwọ okwute ma ọ bụ na nwa ọnị na-ịchọ ka ọ bụrụ nwa si ike mana nye mmeri ogwu eji mụ nwa ka a ji agwụ nwa afa akwa eji mara anyị bụ ndị Igbo ya bụ nke ikpe anọ nke ikpe ise mgbasị anyị ise na-agba ntị mejara nke ikpe ise anyị nne nwa anyị ọmụgwọ ọ na-anụga onye Igbo mụọ nwa nne nke okposho eje nne ọmụgwọ osie nri buluga dị nne nwa ọmụgwọ nne nke okenye abịa ọrụ lueni ine ọmụgwọ bụ nne nke okposho kwa ọ bụkwa nne nke okenye ya bụ nne nwa ọmụgwọ wee mụọ nwa n'ala Igbo anyị kedu otu bụ nwa ọ dapụcha ike were akwụ anya akwụkwọ wee ji otubo akwụ ọjị wee ji otubo akwụ ụdara osisi ndị ọ bụ na ọtọ ụtọ ọmị omena nwa nwa ga-atọ ụtọ ọmị maka na ahụ otubo dịka akwara jido nwa o ji bịa ụwa a nikwa ichi ya nwa adị etufu ya ya amụkazi nwa na ịmụwa na Lagos ya atụrụ ichi ya nwa eto ya na osimiri ka ọ bụ ihe nwa ihe nkịta erie ọ bụ na ezigbo nya adị eme ya bụ nye ndị a mesị dịka ndị Igbo ekwunye nkwụsị anya ndị abantie ọmụrụ nwa n'enwe ya bụ nke ụlọ akpọjara ọmụrụ nwa ndị egete n'enwe bụ ihe ndị emeni bụ wee mụọ nwa ya amụga nwa kịta n'oke ido maka a na-ebe okpochi ugwu oyibo akwụsịga ya amụga nwa n'oke ido ụbọchị nke ikpe asatọ ebe wee ugwu dị ọkpara nọ n'ezinụlọ apapụcha ya bụ nwa agwụ ahụ afọ a nnọọ ka anyị si abịa ụwa dịka ndị Igbo ihe niile chana mgba bụ kwa esi eme n'obodo nsi bịa mana eji m aka na nnọọ kwa esi eme n'ala Igbo dị iche n'iche naanị ka ọ ga-esi n'oberizie mmadụ asị na ya bụ n'Igbo ka ọ bụ n'Igbo nke bụ ụlọ emebi asụsụ anyị ụlọ emebi asụsụ anyị mba ama ngo nọ ntị arịoberi nwata ụnyaahụ n'ụlọ anyị na-abụ na mgbe a na-ememe ọgba aghara n'udo ka abịa ga-ekpe ka Igbo bụ n'ofu na n'ụwa niile ọsọ m bụ m ekwulekwu ewepụzụkwa ma abịana m ga-ese okwu ihe m bịa bụ ka m kwuzie ka m kọwaa n'obodo m si bịa na enye m asụ bụ asụsụ obodo m si bịa ọnwụ ị ga-adị ga-esizi ntị asụsụ m asụ kirisia ka m si ike ekike gwa m onye obodo ọzọ emezie m onye ugwu abụzina m onye Igbo Chukwu ya gọzie anyị bụ ụmụ Igbo gọzizikwa ụnụ ihe nchọkwa unu mee anyị bụ ọnụ anyị bụ Enuani Cultural Forum ọ bụ na iso anyị nọ na ya bụ ụlọ go to the page click the review button review this page let's get more people aware of what we are doing so that when we post our messages it can go reach a wider audience. You that is also watching, I encourage you to share. Amaghị nọ na ada achọ ka nsụ oyibo mana asụ wene ogori sụọ Enuani ọsụ oyibo maka na ogori dị ọlụ ụnụ anwụghị na abamekwu ba ya bụ ije emeghekwu ije mmiri o maka na asụ wene ụzọ mmiri a na-echi echi daalụ ne izizi mmensi ewu ụnụ mmem ji ewu ụnụ mee ọnụ anyị bụ Enuani Cultural Forum ji ekpo ọkwụ daalụ ne Chukwu ya gọzie ọnụ ọ bụ na nwoke na-eto ọnụ o mesịa ama ahụ a ị ga-enwekwa ike kwado anyị also reach the admin of the page privately to support what we are doing. Thank you so much and God bless you. Have a pleasant day. Chukwu ya gọzie ụmụ Igbo niile akpọkwa ụkwụ anyị lue mba esịkwa ka ogbu anyị ogbu onwe esịkwa ka o menyụ anyị anya ogbu ọkwụkwọ ụzọ naba ọ chụkọkwa na anyị nwa ada o achụkọkwa nwa ada alụkwa rie bụ alụ na rie ma ya bụ n'oshi esịkwa ka ogbu anyị ogbu onwe kwa na anyị isi owe aka nsị aba n'ọnụ
ọpụpa kwa apụ ụnya bụ ọpụpa kwa ga na apa ụkwụ ajije ka a ga-eji na anụ a ama futọkwa n'obodo ọzọ ama anwụtọ n'obodo ọzọ ude na amari ozu anyị a ya atọ ụtọ me chaa isi awọ zụọ ụmụ azụ anyị oyibo amari ya ụkwụ ajije ọlụ oyibo ka a ga-eji nụọ alụ nọ ama anwụtọ n'ọlụ oyibo ama kpafu ama futọ n'ọlụ oyibo a na-alụkwa egbu asụ efu o chukwu ka eluigwe n'ụwa akara aka oyi anyị nye ọsị a na-eme aja eme n'ụwa a na-emekwa asụ efu anyị egbe berikwa ugo eberi nke si ibe ebene nkwu ya dọrie ugo ka abụ ụmụ Igbo niile bụ ugo chukwu ya gọzie ọnụ daalụ